Ekele dịrị gị Chineke bi n'eluigwe onye mere ka anyị niile wee pụta ndụ n'ụbọchị taa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja kwunna n'olu ya n'ụbọchị taa. Ngwana ka anyị gaa n'ihu. Ihe anyị ga-etinye ọnụ na ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ ụfọdụ akpaalaokwu na nkowa. Ka anyị gaa n'ihu. Kedu ihe bụ mmadụ ịta ntu? Anyị maara na ntu bụ ihe siri ike. Ọ bụ igwe ka ọ bụ igwe ka eji arụ ntu, mana mmadụ bụ itinye n'ọnụ na-ata ya, nke a na-ahụbeghị onye na-eme ya, maka na ọ bụghị ihe oriri, ọ bụghị anụ. Mana o nwere ihe nwere ike ime asị gị na mmadụ tara ntu. Ihe dị otu ahụ bụ mmadụ ịnọ n'ezigbote ntaramahụhụ, mmadụ ịhụsi anya n'ihi mkpa na mkpagide na mkpagbu, asịzie na gịnị na mmadụ tara ntu. Ọ ya bụ mmadụ ịta ntu. Mmadụ ịta ntu bụ mmadụ ịhụsi anya, mmadụ nọ na nsogbu, nnukwu nsogbu, mmadụ ịnọ na ntaramahụhụ, mmadụ ịhụju anya. Ọ bụ ya bụ mmadụ ịta ntu. Dịka m kwuru n'oge gara aga, asị mmadụ na-abụ imi na ọnụ. Asị mmadụ nke ọzọkwa m ga-atụkwasị ya, ekwuru m ya na ụbọchị gara aga. Nke ọzọ m ga-atụkwasị n'elu akpaalaokwu na-ekwu na mmadụ na-abụ bụ imi na ọnụ bụ gịnị? Mmadụ na-abụ ibikọ nso ma ọ ibikọ ọnụ, nke bụ na ịchọba onye a ị ga-ahụ onye a, ma ọ bụ ịchọrọ onye a gaa ịhụ ụlọ onye nke ọzọ. Maka gịnị? Ha bikọrọ ọnụ. Aya mgbe ụfasị gị lekwebe oke lekwebe ogere. Ọ bụ ihe ahụ akpaalaokwu ahụ pụtara. Mana ileru anya hụ na imi na ọnụ na ha anọdebere onwe ha, ewere ha wee mee okwu ala. Akpaalaokwu ihe ọ pụtara bụ na mmadụ na-abụ asị na ha bụ imi na ọnụ pụtara na ha anọdebere onwe ha nso, nke bụ na ị chọrọ ịhụ onye nka ịhụ onye nka ịhụla ya, ị chọrọ ịhụ onye nka ịhụ onye nka ịhụla onye nka. Ọ bụ ya bụ ihe nchọrọ ịtụkwasịkwu n'elu akpaalaokwu na-akọwa na nke si mmadụ na-abụ ịbụ imi na ọnụ. Ngwa ka anyị gafee n'ọzọ. Nke ọzọ bụ asị ihe dị otu a maọbụ mmadụ dị otu a bụ etuto toro n'ibi. Otuto ito n'ibi, anyị ma ihe a na-akpọ ibi. Ibi bụ nsogbu mmadụ na-ebukwa ebu, nke ọ na-ata ahụ ya, na-eri ofu ya. Otuto edechakwa ebe ọ ga-eto, ọ bụrụ n'elu ibi ahụ, nke bụ na gịnị? Otuto na-eto, ibi na-ebu, otuto a na-ebu. Ihe ebe akpaalaokwu pụtara bụ na ezigbote nsogbu, mmadụ nọ na nsogbu ọzọ bịakwasakwuo ya na nsogbu nke ọ nọ. Ọ maghị nke ọ ga-ayabụ arịa, ọ maghị nke ọ ga-arịa arịa. Ọ bụ nsogbu nke ogbugbu na ọ nọbụ n'ime ya, ka ọ bụ nsogbu nke bịakwasa na nsogbu nke ọ nọbụ n'ime ya. Ọ bụ mmadụ inwe nsogbu, ọ nọ na-ekwu na-akwa ụwa ka ọ ga-esisi na nsogbu apụta, nsogbu ọzọ bịakwasakwuo elu onye. Ọ ya bụ etuto ito na ibi. Nke ọzọ bụ asị gị na nkịta rachakwa mmadụ anya. Nkịta rachara mmadụ anya. Chai! Nkịta racha mmadụ anya bụ ihe na-ezighị ezi. Ọ bụ ihe ihere ime mmadụ, ihe ihere mere mmadụ asị gị na nkịta rachara onye ahụ anya. Onye asị na nkịta rachara anya abụghị ezigbo ihe mere onye ahụ. Ọ bụ iji kọwaa ihe ihere dakwasara onye ahụ, ọ bụ ihe ihere mere onye ahụ. Ya bụ nkịta ịracha mmadụ anya, ọ bụghị ezigbo ihe. Ka agakwa n'ọzọ. Ịlụ akwa mmiri n'ikuku. Kedu ihe bụ ịlụ akwa mmiri n'ikuku? Anyị ma ihe a na-akpọ akwa mmiri, nke ndị bekee na-akpọ bridge. Elecha anya ebe a ga-arụ ya, acheruo ya n'ikuku. Anyị bịa mana akwa mmiri a na-arụ ya amalite si n'isi ebe mmiri ikpere mmiri nke a, etinye ihe niile eji arụ ya, tinye nke a na-eche na mmiri, bịa na ikpere mmiri ebe nke ọzọ. Ikpere mmiri jikọrọ ikpere mmiri nke mbụ na ikpere mmiri nke mbụ na nke abụọ.
esi na nke mbụ ewere ikpere mmiri nke mbụ ewere ihe eji arụ ya bịa tinye n'ikpere mmiri nke abụọ. Ọ bụ ka esi arụ akwa, anaghị arụ ya n'ikuku. Mana dịka o si wee bụrụ akpaalaokwu, ịrụ akwa mmiri n'ikuku, ihe ọ pụtara bụ mmadụ ime ihe na-enweghị isi ma ọ bụ itinye ego na ihe na-abaghị uru. Ihe bụ o megidekwe ya ọkpara Chineke wuchie, agaghị emecha nwunye. Eburu ego niile Naijiria nwere tinye na ya, agaghị arụcha nwunye. Eburu ego niile mba ụwa niile nwere, mba ụwa na-anụ aha dịka mba ofesi dịgasị iche iche, tinye ya, ọ gaghị enwe isi. N'ihi na ihe ahụ abụghị ihe nwere isi, ọ bụghị ihe chọrọ mmadụ itinye ego ma ọ bụ akụ n'elu ya, n'ihi na o nweghị ihe ọbụla a ga-enweta ma emefucha ego niile a na-emefu. Ya bụ mmadụ ịrụ akwa mmiri n'ikuku, o nweghị isi. Mmadụ ime ihe na-enweghị isi, ihe na-enweghị ihe ọ ga-amịta. Mmadụ ịkụ mkpụrụ na-agaghị amịta ihe. Ọ bụ ya bụ ihe akpaalaokwu ahụ pụtara. Nke ọzọ bụ ewu nwa bekee tara ọkwụrụ nwa bekee. Chai, nke a bụ ewu nwa bekee, olechaa anya gatakwa ọkwụrụ nwa bekee. Nke bụ na nsogbu anọ, onye ọbụla jewe ebe ọ na-eje maka na enweghị okwu. Ha na-abụ ọkwa otu onye nwe ha. Ihe gịnị ka ọ pụtara? Ọ bụ ile anya asị gị na ihe na-eme n'ime ụlọ mmadụ, dịka nwere ike mgbe ụfụ ịnụ na mkpọtụ na-eme n'ime ụlọ mmadụ n'etiti onwe ha. Ile anya kama ije nke ka nke ọ bụrụ n'etiti nwoke na nwunye, nwoke na nwunye ya, kama ị ga-eje tinye aka ya, itinye ọnụ na ya, ọ pụta nsogbu. Ị ga-ekwu na ijewere onwe gị. O nwere ike ọ bụrụ na nke nwaanyị je were ego di ya were je kwụọrọ nwa ya ụgwọ akwụkwọ. Di ya chọrọ iji ego ahụ wee mee ihe ọzọ, mana nwunye ya anwafee aka jee were ego ahụ kwụọrọ nwa ha ụgwọ akwụkwọ. Ụdị okwu ahụ anaghị ekwu ya ekwu, maka na nwaanyị ahụ emeghe ego ahụ mmefu, ọ gafụghị ego ahụ agafe, o ji wee mee ihe bara uru. Ụdị ya ahụ ọnụ ya esi na ewu nwa bekee tara ọkwụrụ nwa bekee. Nwoke na-aba mba si nwoke m biko agbakwala lịkalịka, nọdụ ofu ebe, maka na nwa eji ego wee kwụọrọ ụgwọ akwụkwọ bụ nwa gị. Ego bụ ego gị, mana ego bụ ego gị, nwa bụkwa nwa gị. Ejighị wee mee ihe na-enwere isi n'ezi. Ọ bụ ego gị, ewere ya kwụọrọ nwa onye ụgwọ akwụkwọ, nwa gị, ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya. Ọ ihe ọ pụtara. Ewu nwa bekee tara ọkwụrụ nwa bekee. Ikpe ekpego onwe onye ọbụla jewezie. Chai, one can save. Kedu ihe bụ izunye mmadụ ohi ụka? Kedu bụ izunye mmadụ ohi ụka? Ọ dị ka otu anyị nọ ugbu a, sị na mana o nwere ndị na bịa nwere nchọrọ ịkọ okeke bịagodo bịa sị na o nwere ihe na-eme na anụ kepụ ya ugbu a n'ezi. Ama m na ịpụtabeghị ezi, mmụọ esi m ezi na-apụta ugbu a. Ha sịkwa ndị Igbo niile ma gị na ha laa, na ebe anyị nọ echekwazikwa ha anyị, na anyị laa ebe anyị nọ agazi ha ba anyị na ndị nwe obodo. O nwere ndị agha si n'iru na-anụ ọkụ na-abịa, anaghị abịadebe anyị nso. Ọ kakwa mma sị ka mme gịnị ka ugbu anyị na-anụbeghị ka ibidokwe ugbu a, ka ibi n'ụtụtụ chọba ewu ojii tupu chi ejie. Izunye mmadụ ohi ụka, ya bụ izunye mmadụ ohi ụka. Nke ọzọ bụ na o nwere ihe a na-achọghị ka a mara, eleghị anya ọ bụ nkata akpara megide ka e were megide mmadụ, maka gị na onye ahụ dị na mma. Ịnụ ebe a na-akpa nkata ahụ, ịgbachi nkịtị, iyi ga-eri onye ahụ, mana n'ihi gịnị? Ọ dị mma gị na onye ahụ dị, ịgbasi ike mee gịnị? Jee gwee. Ihe dị otu ahụ a na-akpọ izunye mmadụ ohi ụka. Ọ maala ihe chere ya n'ihu, o bido mee gịnị? Gbakeriwe ala iji wee si na nsogbu ahụ wee mee gịnị? Wezuga onwe. Ọ bụ ya bụ mmadụ izunye ibe ya ohi ụka. Ngwanụ, ọ bụ otu a ka ọha m n'ọnụ, ka ọhịa dịwa ka enwe amaghị ụbọchị nta ka a chọọ na Owere nchi. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, ma dịkwara anyị mma na Afọ na Nkwọ nwanne ya. Ngwanụ, ihe onye na-achọ dị mma ya eruo ya aka, mana onye ọbụla nwee obi ọma, nwee obi ọcha n'elu isi nwanne ya. Ihe ọma mere, soro ya kelee Chineke, maka na oge nke gị Chineke ga-emekwara gị. Ele anya nke ọ ga-emere gị ga-akarị nke o mere nwanne gị. Wepụ anya ụfụ, wepụ ekworo, wepụ ntaji anya, ọ ga-adị anyị niile mma. Anyị ga-achọta ihe ọma ụzọ ọbụla, ihe ọjọọ agaghị ahụta anyị.
ihe a ga-eri ka anyị ga-achọta, maka ga-eri anyị agaghị achọta anyị. Ngwanụ ka emesịa, daalụ noo.